Anyị abịakwana m ọzọ ka mụ na unu kparịa taa. Adịla onye enu mma, dịla onye ana mma, dịla nwoke mma, dịla nwaanyị mma, wee na-asị nke onye chiri ya zelo. Ofu ibe nji maka ya bịa taata bụ ka m kọwapụta ofu mkpụrụ ibe dị very important in Igbo man life. Ofu ibe eji mara na Igbo man, typical Igbo man. Anya bụ ibe wee bụrụ ibe a ndị oyibo na-akpọ self-esteem, self-reliance, mmadụ ibelieve na onwe nye, mmadụ ịtrọst onwe nye, kwado onwe ya. Oyibo ofuibe dị very simple eji wee mara ndị Igbo, apart from many other things. Typically Igbo man, anyị anaghị ekwe n'ibe adịrọ possible. Ọnya ka nsi ka m bịa ka m kọwapụta ụmụnne anyị ndị amara ma ndị nwee ike na-ege ntị ibe ndị ọzọ na-ekwu. Anyị Chineke otu o si wee ke anyị as Igbo man, apart from iwe ndị ọzọ kwa ofu iwe dị very simple to understand bụ na anyị anaghị ekwe na o nwere iwe adịrọ possible omume. Iwe sọkwara anya bụrụ as long as na a human being ga-eme nwunye, ọ nara atụ Igbo man egwu ime. Nyanwa mere anyị ji wela survive no conditions. I repeat, nyanwa mere a typical Igbo man ji a survive no conditions. Ịghọtago? Anyị jee n'obodo adịrọ mma, anyị emenye mepụta ibe na ya setụlụ wee baa. Ọkwa ịghọtago? Ọnya ka njisi ka nkọwapụtala ụmụnne anyị ka ba were ya ọbụgodo uri na ichezoro ibe ndị ọzọ. Ofu iri ihe echeta Igbo man ji wee were Igbo man bụ na anyị anaghị eme accept defeat easily. Ibe sọkwara anya bụrụ anyị trust chacha na our power nke Chukwu okike anyị abịa manyere anyị. Trust on our energy, personal energy. Ịghọtago? Wee trust kwa na Chineke. Anyị wee were ya na-aga na-epushu ndị ọzọ bịa ọ na-agbabagharị. So onye ka njisi ka nchetara ụmụnne anyị, biko ibe ọbụla onye ọbụla na-eme ma o nwee ibe ịchọ ime, ịbịa filie na o ji wee ndị ọzọ o jiri ekwebe omume, ihe ama na iwe Igbo man ime enye ọ ga-aga. Akọwago m ibe a na ụdị dị iche iche na other videos, mana wanto ka m wepụta ofu ka nke a ị ga-aga obi gị, itinye obi gị na ya, o wee na-edugu. Ka na ndị Igbo na-ekwu okwu si na akala aka onye na-edu onye. Akala aka ndị Igbo, onye Igbo, typical Igbo man bụ we don't accept defeat easily. Anyị trust on ourselves. We don't trust on any person. Even onye ọzọ megodi ọ gara ọ bụrụ Igbo man. Ịghọtago? Igbo man ga-ejekwe mee nye ọ ga-agodu ọma chee echiche na ya, o megide ọma gaa. Onye ka nsị ka mbịa ka ntụnye ọnụ na ya. Ịghọtago? Ọka ụkwa nwanne unu nwoke Kenechukwu. Onye nwe ajụjụ ya jee na comment section. Onye nwe ibe ọ ga-etinyela anyị ma anyị ekwuterie ma anyị ekwuterie, o tinyela anyị na comment section ka anyị niile na ibe anyị bịara bụ ọmụmụ. Anyị na-akụzi, anyị a na-amụta. Ngwa anyị enwene onye agwa alụkwe agwakwu ya ọzọ. Anyị enwene na the next video.